ị na-alarụkwa n'ụlọ ego a na-abatalụ gị ana m agọlụ gị ọbọ gị bụ onye eji abụọ kwesị na ojiji eji gị mbụ tata ga a na-atọ gị n'agbụ a sị m aka ọbụla ji gị yara gị ọ bụ aka mma ọ bụ aka mmadụ bụ aka nwoke ọ bụ aka nwaanyị bụ aka ọgwụ ka ọ bụ aka mgbosu tata ka m kwuru eji gị n'ụlọ nga ọbụna o nwere ibe imere ọbọ nna agọlụ gị tata bụ na mmụọ na ịkpọpụtara ndị nna nna anyị mmụọ na-eje ndị nna nna anyị bụ ozi ba niile ka m na-ezipụ ebe ọ bụla ị nọ eji biznes gị eji tata ka m kwuru na oji na ịra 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 aga nwoke ji nyara aga nwaanyị ji nyara aga mosu ji nyara akọgbu ji nyara ọbụla ji gị bụ tata ka ọ na-arapụ ka ọ ya adịla gị na mma egwu na ibe dị mma ya emele gị ebe ọ bụla ị nọ na naanị olu m ọ ya adịla gị na mma ịnọdụ obodo oyibo ihe akpataba ego dịka ndị jele obodo oyibo ibe dị mma ya emele unu niile nabachukwu na ọ dị na onye na-aya ọya o nwere esi na ọ na-aya arụ ndị bụ onye na-aya arụ ana m agọlụ gị ọbọ ịbịa mgba gị bụ jee kute mmiri kpọkwuo mmụọ dị na be nna gị ude mmiri abụ kpọkwuo chi gị gwabasịba na ịkọnetụlụ onwe gị na ekpele nụnwa na ọbọ nụnwa nna agọ tata egwu na mmiri abụ ị ga-agwụ na ndị ya abụọ ọgwụ ya agwọ gị ọya ahụ ebe ọ bụ na ọ na-aya gị ọ na-aya gị n'isi ọ na-aya gị n'afọ ọ na-aya gị n'azụ ọ na-aya gị n'ike ọ na-aya gị n'ụkwụ ọ na-aya gị n'aka ebe ọ bụ na ọya bụ na-aya gị bụ tata ka m gọlọgọbọ sị na anya bụ ọya na-aya gị bụ tata ka ọ na-ara gị aka ọ ya adịla gị na mma ụdị bụ njiwe egwu ụdị a ka o eji wee lee na ndị baasị nọ n'ọnụ dibịa ka ọ na-anọ ọ da-ana n'ọnụ ofeke ọnụ dibịa bụ ọnụ mmụọ bụ ọnụ chukwu ụdị njiwe egwu ụdị a ka o eji wee lee nabachukwu na ọ dị na